aja ga-akpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụrụ aja ga-akpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụrụ aja ga-akpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụrụ aja ga-akpata ego n'ụwa. Egwu ọmụ Igbo abịa m ka m si abịa o. Ọrụ na-anụ ọnụ ya Uju na-eso Ogidi nwa mmụọ ọbana m ọnụ mmụọ na m nwata na-eli nke ya ọ na-anwa nwere. Ọ bụ egwu a ka m ji enye ọranaeze obi ọcha. Egwu a ka m ji kwuo si na ọ bụ onye tụrụ aja na ọ bụ onye tụrụ aja na-akpata ego maka na ụwa bụ onye tụrụ ya ọpụta. Anyị na-egwu si na adịlị nwoke mma onye adịlị nwaanyị mma. Ịgba ije nsa ibe ije nsa ibe ije nsa ibe ije nsa ibe egwu ekumekwu mmụọ arụ obi n'agwụ nne m na-abịa mụ ka nsị abịa egwu anyị ji ama mmụọ nwa obodo m. Egwu aka jikwa na mgbara ọ bụ onye tụrụ aja na-akpata ego ka o si dị. Onye tụrụ aja na-akpata ego ka o si dị ka na-ekwuo alụsị egwu nwa ọmụlọ bụ egwu oge ọzọ. Egwu anyị ji ama mmanwụ tuwo oke m ị na-ahụ nwoke a na-akwa na ọ bụ onye tụrụ aja n'ụwa ya na-agbata ego oyibo. Ihe ji igwe onye bụ okwu ọgbọrọ ndị jere n'ụlọ ụka ọwakpụla ebi nweje ya gama ji jụọ olitugwu aja ibe ọnwụ adịlewa mma mgbe n'ụwa. Ọwarịrị nyela mmiri anwa wakpụla ebi nwetụ ya na mmiri ọbụliwa ji jụrụ ju ugwu aja ọnwụ adịlewa mma n'ụwa ya ka njikwo n'ọnụ m. Onye tụrụ aja na-akpata ego ka o si dị ka na-ehu. Ọwọrụ ndị jere n'alụ nsọ nwa obodo m wakpụla ebi nweje n'alụ nsọ wadele jụọ oluchukwu aja ka onye esidelewa mma nwa obodo m. Ya bụ ibe ndị igbo n'ọnụ m. Onye tụrụ aja na-akpata ego ọwọrụ jere na nwolezibe ebi bagolive ọrụ na-eri waja nwoles bebi nwa obodo mee ebe waja letu aja ka onye esidelewa mma n'ụwa. Ya bụ ibe ndị kwuo onye tụrụ aja na-akpata ego nwa obodo mee. Ụmụ Igbo na onye chụrụ aja ga-akpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụrụ aja ga-akpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụrụ aja ga-akpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụrụ aja ga-akpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụrụ aja ga-akpata ego n'ụwa. Ọ bụ ka o si dị ka na-ekwu enụrụ m. Egwu ndị ama mmanwụ chukwu obi n'igwe ọ tụrụ aja na-akpata ego nwa obodo mee.
akpata ego onye na-ekwu okwu ya ya bụ Ifeanyi ga-egwu n'ikpebe ọka nwokalahụ Ifeanyi ga-egwu n'ikpebe nwokalahụ Ifeanyi ga-egwu odogwu n'ime ogwugwu eti ọkalahụ Ifeanyi ga-egwu n'ikpebe nwachi meleze ọrụ onye akpọrọ mmanwụ emoji abịali egwu Ifeanyi ga-egwu odogwu na ọ bụ ichie ime ọma dị n'obi eze ọma ọgọ nọ Ifeanyi ga-egwu n'ikpebe isi aka dị n'obi o ọgwa mmadụ oke ejibili Ifeanyi ga-egwu odogwu ga-egwu n'ikpebe Ifeanyi ga-egwu n'ikpebe odogwu ọka nwokalahụ mmanwụ ọrụ oge gbọmegwu ego ịnụlịa Ifeanyi ga-egwu n'ije iwe ọma dị n'obi nwa ya odogwu aka na-eme ọgọ Ifeanyi ga-egwu odogwu aka na-eme ọgọ odogwu ichie iwe ọma dị n'obi ya nụnụ ọka nwokalahụ nnọ Ifeanyi na-enwele gị mmadụ odogwu aka na-eme ọgọ meli mmụọ Ifeanyi eze ọma ọgọ nwata imele eze na nwa ego ịnọzikwa ya ngwa aka na-eme ọgọ odogwu Ifeanyi onye nwele gị mmadụ odogwu Ifeanyi ga-egwu n'ikpebe ọka nwokalahụ aka na-eme ọgọ ojimeti na-eme ọgọ anyị jee kene mmadụ oke ejibili Ifeanyi ga-egwu odogwu ga-egwu n'ikpebe aka na-eme ọgọ ese mụ kana eligozi oli akwụ gị na bụ nkiri ụka osodiọma akụbịa n'ụwa kiruka osodiọma akụbịa abịa nwanyị na nwunye Ifeanyi ga-egwu n'ikpebe egwu eji eme mmanwụ Ifeanyi ga-egwu odogwu onye nwale gị mali mmadụ jeze mụ kana lelego oli akwụ gị iru ka mmadụ oge na-ekwu okwu aja nwanya mmadụ oge na-ekwu oli akwụ Ifeanyi bịa aka na-eme ọgọ odogwu iru ka mbe eke na-eyi onye nwere gị nwere ibe nue Ifeanyi ga-egwu n'ikpebe ma ekene yo Ifeanyi nwokalahụ aka na-eme ọgọ ọwa Ifeanyi ga-egwu ese mụ kana ozubetu egwu aja ama mmanwụ isi mụ kana na-ezi nwa ya
nwa ya bụ ezi nwa ya ezi nwa ya nwanyị n'otuwo dusomgbuo mekenu egwe onye nwere gị nwere ibe dusomgbu nwa mgbe nwanyị bịa nụọ ebe anyị aka na-eme ọgọ bịa aka nwere ọgọ mere mmanwụ irotu meke na-eyi onye gbale gị ma n'odokwuo ya ọbara tụle dibe egwu aja eme mmanwụ ebe anyị rotukwu nwa aka na eme ọgọ nọ n'oide onye gbale gị ma n'odokwu ebe anyị rotu nwe nwoke ala bụ mmanwụ ịgbanyere otu nwa ohu nwoke ala bụ mmanwụ ego ịnọzọkwa ya oke ese nwoke na ezi adaghị nya bụ iru ọma meke na-eyi egwu anyị na-eme mmanwụ iru ọma meke n'ugbo ezi adaghị gbanyere otu nwa mmanwụ ebe anyị nwoke ala ahụ odogwu aka na-eme ọgwụ egwu ya gbanyere otu nwa ndị eze nwoke na duka nso mmadụ oge ejibili duka nso meke n'ugbo nwa mebanyere otu duka nso meke n'ugbo dukeso mmadụ oke na-ekwu okwu ya nwa mgbe nwanyị rochuru nwa ebe anyị mgbe eke na-eyi ebe anyị rochuru ọka nwoke ala ahụ mmanwụ aka nna m ọgụdo ụmụ Igbo n'onye chụla gaga kpata ego n'ụwa ụmụ Igbo n'onye chụla gaga kpata ego n'ụwa atụla gaga kpata ego n'onye chụla gaga kpata ego n'ụwa ya bụ ibe ụmụ Igbo n'onye chụla gaga kpata ego n'ụwa ebe anyị rochuwe ọka nwoke ala ahụ aka nna m ọgụ odogwu onye na-ekwu okwu ya ọka nwa ọkala ahụ awọkatala ahụ ego n'elu ụwa onye sirila mma ara obi na-abụ onye bayiri otu wee onye na-ekwu okwu na nwoke gbara ọkada onwebuli n'ọkada na-agbalị n'ime ahịa onye sirila mma ọgbasị anya bụ ọkada adebe o nwere onye isi bayiri otu nwa nwoke gbara ọkada n'elu nwa onye sirila mma bayiri otu nwa ya emesili o nwere isi ya emesili n'elu ụwa ebe anyị nwanaba akụ n'akụ ebe ojeli gburu nkụ nwoke na ka egbusie nkwụ n'akụ obulu nye bụ nkwụ nwa bịa onwe nweta ego n'elu ụwa ya emesili o nwere isi n'elu ụwa bayiri ochukwu nwee ijelabịa ebe anyị nwa n'ọwa Ọnịcha ebe ojele zụwa abịa ime Ọnịcha do ijelabịa bayiri nwa n'ọwa Ọnịcha do n'enu ụwa ya ebe ojele zụwa abịa ebe oje zụkata abịa n'enu ụwa ya
emesila o nwere isi bara otu nwa nwoke na-ayọ chikelie gwazie mụ iwe mmagbuo nwoke na-ayọ chikelie gwazie mụ iwe mmagbuo nwanyị na-ayọ chikelie n'ụwa agbani nwoke na-ebe nwoke n'ụwa bịa gwazie mụ iwe mmagbuo enuo ịmaghị nne m nọ na-ayọ chike nuo nwoke na-ala nchado ebe ojele zu ahịa nwoke watụsi anya gbabịa n'ụwa ya emesila o nwere isi eze ụmụ ogologwu nwoke ala ahụ nọ ịbaghị nwa nawa lagị onye nawa Lagos baghị nwa nawa Lagos nwanne m nwụọ Olùsẹ́ Lagos tún wá rí a nínú wáyé ẹ̀fẹ̀sì ló ń wẹ̀rí sí ìwọ ìwọ́kàlà òdògún wọ́kà náà yóò jí kẹlẹ́ wẹ̀sí ọmọ ìwé mọ̀ọ́bùlé lu ìjẹ̀lẹ̀ rẹ̀ lórí wọ́kà náà yóò jí kẹlẹ́ nínú wáyé ìwọ ìrọ̀lẹ́ Lagos bíá ebu ojú èlé tún wá rí a ẹ̀fẹ̀sì ló ń wẹ̀rí sí odogwo àwọn ọ̀gá náà wá wọ ẹnu òwe àánú ẹ bá ìwà wọ́n jí kẹlẹ́ wà sí ọmọ ìbá máa kú ẹrù o ìjàlá mọ́ egwu ẹjẹ mọ́ wẹ́ búkẹ́lù wà pọ́nyà ẹ bá ìrọ̀jú ló ń wọlé bẹ́ẹ̀ yà lọ́lọ́ mu agúndínkù ni ẹ láwọn alụsị nwelugo ọgbọ̀lẹ̀ ebe anyị na-ataba n'ụlọ dibe ka ihe meli mụ o anyị otugo nwa ya na ọka alụsị a na-akpọ ụzụzụ alụsị ọka lahụ ego ụzụzụ alụsị ọka lahụ nyaba alụsị gbalịba anyị atọ kala ahụ bịa ibe ka ihe meli mụ nyaba alụsị ụzụzụ alụsị onwe lugo na mgbe ekene yo nyaba alụsị meliba anyị ebe anyị nwebụlụ ọbala tule ụzụzụ alụsị nwe lugo bịa ya na agwụ ndị ikwu nne ya n'ọbụwa meli ọbala tule dibe ịmalịa mmanya aka na-eme ọgọdogwu nwọkala ahụ mmanya aka na-eme ọgọ ichie ebe ọma dị n'obi mmadụ oke na-ewu ichie ebe ọma dị n'obi ego onye gbanye odogwu ichie ebe ọma dị n'obi mmanwụ ọka nwoke ala bụ odogwu aka na mọgọ bịa eze ọmọgọ nnọ ọmala tụrụ edibe ọrọ nke kpọrọ mmanwụ emoji abịala ga-ebu ebe anyị na onye atụla aja a na-atụ aja na-akpata ego nnọ na-atụla aja na-akpata ego igwe dokwuo na ọ bụ onye na-enye enye ka Chukwu na-enye n'ụwa na ọ bụ onye na-enye enye ka Chukwu na-enye n'ụwa wa onye gị ya ọpụta n'ụwa ọwa nya bụ ihe ji nwa bịa egwu eji ama mmanwụ Chukwu obi n'igwe ebe anyị rochu nwe azọ ma ọgọ nọ ngese nwoke na eze ndị eze igwe keli nzọgbu ya bụ igwe mabụla ogwe igwe agwọ ndị igwe eze ndị
ọgụ mmanwụ ego ịmalịa ebe anyị si mụ uke na-eyi odogwu ebe anyị si mụ uke na-eyi ego aka na-eme ọgụ odogwu ego ịmalịa ebe anyị aka na-eme ọgụ odogwu mmadụ oke dị ikiri ego ịnọlịa mbịa wọdụ oge kpọrọ mmanwụ temu ụjọ abịaliga egwu ebe anyị aka na-eme ọgụ odogwu ọgwa mmadụ oke dị ibili egwu anyị eme mmanwụ ebe anyị rotu uwe ga-ese m ụka na wona m ndị akalugo ọka nwa na ọsụmụwụ odogwu na South na m ndị akalugo nwa odogwu na ọsụmụwụ nwoke nwa na South Africa na eze ọmụ ọgọbịa na asị m uke na-eyi aka na-eme ọgọbịa na asị m uke nunu kọbịa aka na-eme ọgọbịa na asị m uke nunu ndị ejibili obodo n'ọnwara onye achụla aja na-agbata ego ya bụ iwe na-ekwuo n'ọbụ onye na-eli akwụ wee na-eli akwụ n'ụwa ya ka ego na-abịali egwu anyị eme mmanwụ ọwa ịgbairochukwu nwee aka na-eme ogodogwu gbairochukwu nke si eme okene gbairochukwu nwee nke si eme okene nna m ndị ọkọnkwọ ọka n'Imo steeti China importer na m ndị ọkọnkwọ ọka n'Imo steeti China importer bịa Ọnịcha dokọdị atụla aka ya ọna m ndị ọkọnkwọ ọka n'Imo steeti China importer odogwu mmanwụ ndị gbara akụ na nwa ịgbairu otu nwa asị m uke elu ịgbairu oge egwu gweghị ige egwu nọzụ ya aka na-egbe ọgwụ ịgbairu oge egwu bịa ewu mbịachali gị egwu ma bịa ịgbanye gweghị keribe onye emere egwu n'egwu bịalibe gị aka na-eme ọgọdogwu n'egwu bịalibe gị yegwe ume chini ka mgba ọkọlọbịa yegwe ezeghị moto ka ịgba arụ ebi n'akụ onye nwale gị mala odogwu ọgbala tụle dibe anyị mgbe eke na-eyi ọgbala tụle dibe aka mela ọgụ odogwu ego ọzọ igbo ndụ onye nwale gị mala odogwu anyị nwanne m ọgbala tụle dibe mgbe eke na-eyi wọ́n sọ̀rọ̀ ndụ erika wọ́n ijelu obodo oyibo ndị tili mmanwụ rili nna anyị ọgbala tụle mmadụ oge na-ekwu okwu ya anyị na onye nwere gị nwere ibe egwu anyị ga-eme mmanwụ ọwa anyị rochukwu nwee kana ọkwụlọkwụ mekenu nwoke nwa na-akwụ obebi ọgbala tụle anyị rochukwu wee na-asị m ukenu ọkwụlọkwụ mmadụ oke na-ekwu okwu ya ọkwụlọ na-amala ege malodogwu naira otu nwa aka nna m ọgọ melimuo aka nna m ọgọ melimu na-ese m kene ọkwụlọ ọgwụ mmadụ oke na-ekwu okwu ya ọkwụlọ
tule oke nwa na kwọbe ọwa anyị rotu si mụ kenu unu ọ bụ mmadụ ka eji aka egyo anyị rotu nwe jese mụ kene imokolo mmadụ oke na-egwu imokolo ndị Igbo agwụ mmadụ oke na-egwu okwu imokolo agwụ bịa igwe ọkpịkpa mmadụ oke na-egwu odogwu imokolo mmadụ oke ji igwe obodo imokolo agwụ igwe ọkpịkpa ọgwa mmadụ oke ji kalịa n'ọnwa anaghị dibe ọka nwa ọgala ahụ nwachukwu meleze n'ọnwa aka na nwa ọgodogwu ọnwara na-asị mụ kenu ndụ ihe dị ebili obodo na-asị mụ kenu ndụ ihe dị ebili obodo chukwu ma mmụọ bụ akpụ na-egwu ọnụnụ n'onye tụla dana nada ngozi o n'ọbụ onye tụla aja ya na-akpata ego n'ọbụ onye tụla aja ya na-akpata ego n'ọbụ ibe onye mere n'ụwa ya bụ ike ya n'ọbụ ibe onye mere n'ụwa ya bụ ike ya anyị nwoke alahụdogwu ọrụ onye akpọrọ mmanwụ tiboje etieli egwu ịkọlọbịa ogwu ka eji ele ọgwụ ọgbala tụle anyị mgbe ekereghị nwoke elebụbịa ijelebịa anyị ga-egwu mgbe ekereghị anyị ga-egwu mgbe ego odogwuru ọkala ahụ anyị keribe onye emele egwu ego tuwo mmanwụ anyị na-egbe oge na walele alụsị ego nwa mụlọ obodo na-egbe ọla nnụmụ na mmanwụ egwu ijele na-egbe ọla nnụmụ na mmanwụ anyị na-egbe oge na abụghị na-egbe ọla nnụmụ na mmanwụ anyị na-egbe oge na abụghị tuwo na-egbe ọla nnụmụ na mmanwụ anyị mmanwụ abụghị obodo egwu ihe anyị nwoke ala ahụ mmanwụ ịkọlọbịa dịkwa na ahụhụ egwu ijele mmanwụ ọwa odogwuo anyị mmadụ oge dị ije obodo ga-ese mụ ka na ezi nwanyị ya bụ Uchechukwu nwunye Ikechukwu nwa Uchechukwu nwunye Ikechukwu mmadụ oge dị Uchechukwu meke na-eyi ajị nwanyị Uchechukwu nwunye Ikechukwu anyị si mụ kerunu ibi ego ịnọlịa Uchechukwu nwunye Ikechukwu aja nwanyị ọwọnịcha dogo ọ datụla gị ya Uchechukwu nwunye Ikechukwu gedibili obodo alụsị ego mmadụ oge a na-ebịa egwu anyị na-eme mmanwụ anyị mmadụ oge dibili Uchechukwu mmadụ oge dibili egwu anyị na-eme mmanwụ Uchechukwu ọkwa mmadụ ka eji aka ọwa nwunye Ikechukwu aja nwanyị nọ n'Ịchado ọwa egwu eji eme mmanwụ anyị ji ekene ọzọ nwanne chi anyị si mụ kenu anyị nwoke ala odogwu anyị si mụ kenu
ọgwa mmadụ oge jibiri ọzọ nwanne chi ịtara akị ndị Igbo bọwa maka na anyị si mụ keneyi aka na mọgọ o wee na-ekwu okwu ya na-egbe arịa m ọkala akwụ ọbara tụrụ dibe ado ide ibe tụọ dị ya ide sa ibe ide sa ibe ide sa ibe ekwumọkụ anyị oke nwee aka na mọgọ odogwu aka na mọgọ mere mmanwụ anyị nwoke a na-agwụ odogwu mmadụ oke na-ekwu okwu ya ọbara tụla gese nwoke na ọzọ meyọ nwoke na-agwụ Germany YouTube bịa n'ime ọka na-agwụ bịa ọzọ meyọ mgbe eke na-eyi anyị si mụ kenu anyị nwoke na-agwụ gese mụ kana ọzọ meyọ nwoke na-agwụ ego egwu Germany YouTube gbarịa mụ ọka na-agwụ gwo mmadụ akpụrụ ọdụ dị anake ọzọ meyọ mmadụ oke dibile obodo anyị si mụ kene nuwo anyị si mụ kenu nuwo egwu aja ama mmanwụ anyị odogwu ego ọgbala tụle dibe nwoke ala kwụ odogwu arụbina akwụkwụ kpọwa ọmụ ya chụla aja ọchụlaja na-akpata ego nne mmụọ achụlaja na-akpata ego anyị mmadụ oke na-ekwu okwe aka na mọgọ onye chụlaja ga-akpata ego n'ụwa aka na mọgọ nwata ime na ego onye chụlaja ga-akpata ego n'ụwa aka na mọgọ nwoke na onye chụlaja ga-akpata ego n'ụwa anyị ọgbala tụrụ onye chụlaja ga-akpata ego n'ụwa iwe ya emeghị ihe mgbosi bụ na onye ọbịa chụlaja ga-akpata ego n'ụwa anyị na onye mmalị ego ma onye chụlaja ga-akpata ego n'ụwa aka na mọgọ onye chụlaja ga-akpata ego n'ụwa aka na mọgọ onye chụlaja ga-akpata ego n'ụwa egwu aja ama onye chụlaja ga-akpata ego n'ụwa ichie ibe ọma dị obi onye chụlaja ga-akpata ego n'ụwa ichie ibe ọma dị obi onye chụlaja ga-akpata ego n'ụwa anyị mmadụ oke na-ekwu onye chụlaja ga-akpata ego n'ụwa onye mmalege ma onye chụlaja ga-akpata ego n'ụwa anyị mee eke na-eyi onye chụlaja ga-akpata ego n'ụwa onye tụrụ aja na-enwe ego onye chụlaja ga-akpata ego n'ụwa. Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.